Amakwa m na ị na-esonyere m n'ibe akwụkwọ Facebook m ebe m na-ekuzi ọtụtụ akụkụ arụ ime arụ mmadụ n'asụsụ Igbo. Ị na-esonyekwara m? Ị na-esonyekwara m ebe m na-akụzi ọtụtụ akụkụ arụ mmadụ ime arụ mmadụ, ihe dịka kidney, liver, ọ nakwa ọtụtụ ndị ọzọ. Mana ka o si na-adị, anyị ka na-agakwa n'iru n'ihe onyonyo nke a. Ọ bụ bụrụ gịnị ihe anyị chọrọ ịgwa gị n'ụbọchị nke taata bụ na bone marrow nwere afa Igbo. Bone marrow ma gịnị nwere afa Igbo. Ihe a na-akpọ ya n'asụsụ Igbo bụ ụmị ọkpụkpụ. Ụmị ọkpụkpụ, ịghọta? Maka ụbọchị ọzọ a sị na mmadụ ewo na bone marrow, onye nwere nsogbu bone marrow, si onye a nwere nsogbu ụmị ọkpụkpụ, nwere ike isi onye a, ee, ogbuanụ, tinyere m bone marrow, iresi a, tinyere m ụmị ọkpụkpụ.